bonye bụ nwanyị Mbenoja asị gị ọ bụ bonye bụ nwanyị Mbenoja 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 ọ bụ bonye bụ nwanyị Mbenoja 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 asị gị ọ bụ bonye bụ nwanyị Mbenoja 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 na ọ bụ bene bụ nwanyị Mbenoja ringi na ọ bụ bene bụ nka Mbenoja inere ya pụta na-anekọtụrụ pa n'ọnọ n'obodo achọ mgba onye nwude nwanne ya ọgba karịba ikpo onye nwude nwanne ya ya gba karịba ikpo Mbenoja ọ bụ bonye bụ nwanyị asị gị ọ bụ bonye bụ nka Mbenoja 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 ọ bụ bonye bụ nka Mbenoja Mbenoja ọ bụ bagụ bụ nwanyị Mbenoja asị gị ọ bụ bagụ bụ nwanyị Mbenoja inere ya pụta na-anekọtụrụ pa n'ọnọ n'obodo achọ mgba onye nwude nwanne ya ọgba karịba ikpo onye nwude nwanne ya ya gba karịba ikpo Mbenoja ya gbakariwa ya gbakariwa ntị si na ya ada anụ ife ya gbakariwa ya gbakariwa bụ ebeli isi usobe ya gbakariwa na akụkọ na-egwu anyị a ya gbakariwa unu ga-anụ maka mgbe enwude akpụrụ ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ọ bụ bonye bụ nwanyị Mbenoja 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 ọ bụ bonye bụ nka Mbenoja asị gị ọ bụ bonye bụ nwanyị Mbenoja asị na ọ bụ bene bụ nka Mbenoja Mbenoja na ọ bụ bene bụ nwanyị Mbenoja inere ya pụta na-anekọtụrụ pa n'ọnọ n'obodo achọ mgba onye nwude nwanne ya ọgba karịba ikpo onye nwude nwanne ya ọgba karịba ikpo Mbenoja ya gbakariwa o wee bụrụ ya bụ na nsogbu bịa dị n'anya ụmụ anụmanụ gbakariwa amazi onye na-achị amarozi onye a na-achị ya gbakariwa onye bịa ọ na-ekwu ife sola na-eme ka o si wasị ya ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa o wee bụrụ ya bụ na nekọtụrụ pa anọ kata ọ mara ife ọ ya ga-eme gbakariwa o wee kpọọ m ya gbakariwa onye n'ime bụ akwụ ụmụ anụmanụ ya gbakariwa gbasịsị avịve ya chọrọ ime ya gbakariwa wee kpọọ izu ụmụ anụmanụ niile wee zachachachasị ajazuo ya gbakariwa sọsọ nkịta bụ onye anọrọ oge na-eme ife a niile ya gbakariwa ya gbakariwa ka ba ncha zachasị alụ ụmụ anụmanụ ya gbakariwa o wee sị ife na ife ha chọrọ ịgwaba bụ na ya achọzi ya gbakariwa bido tata gaba na ọnyanwa bụ onye ga na-achịzi obodo ha niile ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa ya gbakariwa
enwe wepụzi ọnụ ka ọ bịa si ya na-aka agwagbu n'ife agwa ka mmadụ elu ndị ụmụ ụkwụ ya nọ wee si enwe kpuchi ọnụ wee chụọ ka va jide tigbue enwe wee kunie were ọsọ na n'enu je ga-ebuli wee si enwe elechasị inu elilata n'oge ọbụla iji na alilata n'ọnya na va na ya ọ bụ ụbọ onye bụ nke asị ndị ọ bụ ụbọ onye bụ nwa na ọ bụ ụbatụ bụ nka na ọ bụ ụbatụ bụ nka gị tụrụ ya bụ ụtọ na-anekọtụrụ mgba nọ n'obodo achọ mgba onye nwude nwanne ya ọ na-akarịwa ikpo onye nwude nwanne ya na-agbakarịwa ikpo mbenaja na-agbakarịwa ikpo anekọtụrụ kpanụ sị na ya ga na-achị ụmụ anụmanụ ife ọ melụzi ọ wụsasị aka wụsị ụkwụ o nwerezi ife ọ na-alụ ezigbo ụtụtụ ojebe na bụ ụmụ anụmanụ nke o jidelụ ọ daa tie maka omenyegova niile egwu na ọnwasị nke nwere ọnụ okwu nwakwu nke na-asị mba egwu anyị na-afa agụkọ o ji were abata bụ ụmụ anụmanụ onye nke ọbịa bie n'ezigbo ngige chi ụtụtụ oge ụmụ anụmanụ na-eje akpatasịva a na-akpatava ji wee nne eli n'ụbọchị maka na ka o bido mebe vivo o nwazi onye na-apụta n'ehihie n'ime ụlọ ụtụtụ onye nke gbatara ya n'obi mbọsị ya jee bie jegube egwu anyị na-agụ ikekwa bụrụ na be ene ka ọ bịa ajụbịa ọ bụ ụbọ onye bụ nke si ma ọ bụ ụbọ onye bụ nwa ọ bụ ụbọ onye bụ nke ajụghị ọ bụ ụbọ onye bụ nke anụ anọ n'ịmọrọ si ya ọ bụ ụbọ ene bụ nwa asị na ọ bụ ụbọ ene bụ nwa ọsị ya gị nelu ya pụta na-anekọtụrụ mgba nọ n'obodo achọ mgba onye nwude nwanne ya ọ gbakarịba ikpo onye nwude nwanne ya ya gbakarịba ikpo mbenaja ya gbakarịba ikpo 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 anụ nke a mee azakwa nna m sekwana abata ma ọ bụ nye abata na oge o chigalụ ụzọ chigalụ anụ nke a mekata mmemme ma ọ na-enupụ isi na ya ma akpata ebe niile dị na bie nke ka nke ebe ọ jee na kpatasị na anyasị ya tie iru tie azụ tie aka nya aka ekpe kolungungwa niile na-abịa ba nekọtụgba je na-eli ọ bụ ụbọ onye bụ nwa ya ọ bụ ụbọ onye bụ nwa ya ọ bụ ụbọ agụ bụ nwa ya
n'ọbụ bagụ bụ nwa gị gụrụ ya pụta naanị ka ọ tụrụ mkpa n'ọnọ n'obodo achọ mgba onye nwude nwanne ya onye nwude nwanne ya ya gbakarịwa ikpo mgbe n'ọjọọ ife akọ mmekọtasịrị ụmụ anụmanụ mmekọtava egwu wee dị wee luo ofu mbọsị nkịta wee je chechasịa ebe niile o ji wee nata wee jụgbu unyi asị ka eke obodo si wee dị maka na ọ chọkọtazi ụmụ anụmanụ ndị ọzọ ya na va na anyị ndị na-apụpụtagasị ọlịlị onwezidi onye bịa jụ asị ka eke o si wee dị unyi wee kpọọ anya si abiko nya debekwa ọnụ nwayọọ anekọtụrụkpa bụzikwa onye na-achị obodo n'eli oge na-epụrụ na fi eliekwa maọbụ nwa kobe ọba nke bụ nke na ọ bịago wee ajụ asị ihe ugboro na-abụ asị ya na ijele ife ọsị ije kasịa ife niile ije nata nke kpatara gị weta ife niile nọ gị wetala ife niile ị nwetala ebe ije ofu ka apụkwa na n'ime maka ọ mmekọta nwee nke pụrụ apụ etiri izuguzu tinye ya n'ahụ iwe na-ewegodo nkịta maka ife niile o jere o nwere ka ọ gba n'afọ ọ kpata ebe ejela ọlụ ị ga-akwụli eriro nne o wee sị na ife mere n'ụbụ na ya ga-eweli ya wee golu nnu ya afụ na nnu na-akụ ụmụ anụmanụ dị nne wee weli ya golu nnu nata ka o legharịsị ya n'ụlọ bie wee nweta ego ọ ga-eji na-enye ụmụaka nne ka ọ na-apụtazi n'ụzọ ya na mmiri wee zuo mmiri wee magide m nkịta na nnu n'ogota manye malụ zuzu kwunye n'anya nnụnụ niile wee na n'iyi wee bụrụ ya bụ na nnu a niile anagbado n'iyi ego nnu a kwụrụ ọ na-eti mkpu na eriro nne ra nche na iwe nke ha juru ubi wee nata na bie wee na-agwa ebe asị na n'ịkwatụrụ kpakpụrụ ọ nọgodufu ka ọ nọ dinalụ asị na nkịta dinalụ n'uche dịka ọ nọ n'ụlọ n'elu ebe a n'ụwa ga-eje olukwu oge enu a n'ịkwatụrụ kpaji wee na-agafe ọ bịakwa olukwu velụ nkịta wee kunie wee nie anya si n'ogele niile pụ anya ogele ụlọ bie wee fa n'ịkọtụrụ kpa ka o jee na be atọ wee bido gụbakwa egwu anyị na ba agụnwọ asị ma ọ bụ ụba onye bụ nwa ọ bụ ụba onye bụ nwa ọ bụ ụba atụ bụ nwa atụ gwalịa si na ọ bụ ụba atụ bụ nwa ịtụrụ ya pụta na anekọtụrụ pa nọ n'obodo achọ mma onye nwude nwanne ya ọ gbakarịwa onye nwude nwanne ya ya gbakarịwa ikpo mgbe n'ọja obele oge o mesiga ya atụ ibe niile nakwali ya ebe ọ na-ala atụ wee nagwọ olugbo na velo nkịta na ve enyi na-enyi olu ka ọ gara gafere chachasị ya nkụta wee welụva amala ka mgbe ọ ga-eji welu na alụsi na bie nọdụsị ya wee kute nwunye n'ụlọ si anya na-ekwe ụlọ ọ bụrụ na anyị emekata ya natazi ebe anyị jikọrọ ya na-ekwe ụmụaka na-etebe anya
unye abisi amba geje kuna na nka jime nka nke o we kpo unye sia na mmadụ ada agbalive bịa na benni ọsọ ya ma nọ n'ụlọ nekọtrụkpa abịa tọli akwa nya kenikwu wee kunie jebe ọgụ na ba nekọtrụkpa unye nọfụ n'ụlọ na-ebekwa n'akwa n'ezie na egwu o ji wee bịa na be na nekọtrụkpa anekọtrụkpa nchao anekọtrụkpa nchao mgbọsị anyị ga-agba mgbọsị anyị ga-agba onye nwude nwanne ya ọgbakarịba onye nwude nwanne ya ya gbakarịba iko nchao ya ka emekatazilo wee bụrụ ya bụ na nkịta enye ada nekọtrụkpa efe ọbụla bịa na bie chiwala ụzọ na bie gbanyụ ọgụ ozigbo ozigbo onye na gburugburu were isi tinye ya nekọtrụkpa tụọ n'ala were eze gbadie na akpịrị tawa anya nkọ akpịrị tarie nya nkọla ozigbo ozigbo nyere dị efe wele aka na abọgbu die n'ọnụ wele eze nye anya agba wee bụrụzi ya nekọtrụkpa wee pụtaba bụrụ ya alụlụmanị nwunye enu nọ n'ụlọ n'ebe akwa n'ezi afọ na ọ bụ die bụ onye gbula nekọtrụkpa aṅụrị wee juo iru ebe anyị onye na-ebe akwa malụkwa na-emekasị ka ọ dị ndị emesi ọ dịkwanụ mma nwunye wee soluzie nwere ịma na asị na nwoke nwere ọgụ nwaanyị enwela akụkọ o wee bụrụ ya bụ na ụmụ anụmanụ ndị ọzọ bụ ndị onu adagbu ibefa anụzia na ọ bụ nkịta tagbula nekọtrụkpa ma atụfa ma agụba nke ọbụla tinye isi n'ọbịa si a na-emeva ka ha si na nkịta tagbu mana nkịta ọ ga-abakwọ etu agaba niile ji wee were ọsọ na n'ime ọfịa ụmụ obele anụ ndị ọzọ bụ ndị a na-enwere ike ọbụla a na-adagbuli adagbuli wee soluzie nkịta na nwunye na aṅụrị ndị be anyị mmadụ ewekwana ọnọdụ ọ nọ na ya ma ọ bụ akụ na ụba ọ nwere ma ọ bụ ọkwa ọ nọ na ya wee na-egosi na ya esika maka na ka ife esi n'ike o nweliri ife sikarịrị ya n'ike anekọtrụkpa nchao anekọtrụkpa nchao mgbasị anyị ga-agba mgbasị anyị ga-agba onye nwude nwanne ya ọgbakarịba iko onye nwude nwanne ya ọgbakarịba iko nchao